Igbo ndị ọma na-ege ntị nke onye chiri nye zero ehihie ọma na abalị ọma na depending on your current location. Ụtụtụ ọma bụ o dependere ebe isi awa ọchị anyị dịka ndị oyibo si wee sụọ ha ncha wee bụrụ ngiri Igbo. Anyị abịakwara ka anyị si anyị okwu akpụ n'ọnụ ntọnaanị ndị Igbo si achụ ego eji wee mara ndị Igbo nke mụtara aka aja na-eme gịnị na-ebute ọnụ mmanụ onye rụọ orie work and chop. So maka ya ka anyị ji wee bịa n'obi nwanne anyị nwoke today, Honorable Rexford Ekene Dirichukwu Ezinwa Akannọ, the president and the founder of a Baumann group. Ọ ga-ejizi ọnụ ya wee kọwara anyị ihe niile nọ under Baumann. Mana before that, o teka iji anụ kepu ama wee na-agba na biznes ọ na-eme ma trọk ma spare parts ma solar ma AC ma electronics na ọba ha aka a sị na ọ dị ka ọtịcha dị obere na famasi dị na ya and na ife anyị bịara ụmụ na ama agbara bụ ka anyị bịara ka ọ kọwaa. Ọ bụrụ na ọ kọwata ha ka anyị wedara ya nwoke ọmụma hope ụzọ dị mma ka o jee kọwapụrụ ya nke fọrọ afọ. So anyị wee sị mba na asịrịkwa izu nwa ọfụrụ ọzọ abịa ụwa ka anyị mara ndị dibịa gwọrọ ife nke a na ebe si wee bute ibobo a o ji eme ebe ọbụla ọpụta na ome ọgụ ma n'ọkwa ụdọbe nne ya maka na agba ha n'aka ya aza n'ike Njaba ike Igbo niile. Anyị nwabụ ndị ỤTỌNDụ Media House si ka anyị bịa ka ị kọwaa etu isi were jegide were ruo ebe ị nọ taa. As na akọwaruo. This business, this conglomerate, started with a humble beginning. It started when I was in secondary school. My father had a fleet of trucks. He was into logistics. And this logistic company is 911 Truck. The name of my father's company is Blessed Labor Company, Blessed Labor Transport Company. And this man is a disciplinarian. It's not only me. He had 3 boys, and he made sure that all his 3 boys was involved in this business. My elder brother, who is an engineer, made first class in University of Nigeria and Electronics Engineering. And he was also part of this business because he will not give you money except you go and work hard and make the money. That is his principle. I lost my mother when I was 10. Maybe if my mother was alive, she wouldn't have allowed us to be joining with trucks from Abakaliki to Zakibian to Lagos, from Enugu to Adipo, from Adipo to Ogoja, all these places. Yes, we are touring Nama Conductor. Not only me, Chike, Ekene, and Obaka. The 3 boys? Yes. From which year to which year? They all meet each other? This thing started when we were in secondary school. We were doing Conductor then. I graduated from Conductor to driving, all of us. In 911? I am 911 more than, I'm game master. I am 911, I'm game master. But I was so small. Here now they were between 21, 22, 23, 24, 25. Can you 911 now? Now, my father is a disciplinarian. Then he was also my other girls. You know, they were also on the driver. I get them. They will buy oranges, banana, plantain. They will be selling while they are at the university too. In fact, the girl taught my senior brother with the best graduating student in pharmacy, University of Nigeria. She graduated in 1999. She was selling orange. This is how everybody was trained in our house. In fact, ONYE church during my father's burial, the bishop of Enugu State, we had bishop of Enugu Diocese where do that mass. Okonoka bishop because he's a professor. And I had taught my father only the full history of my father, how the man worked so hard and how he trained his children. Professor Ike. Yeah. So
this is how we started this. Now, another question is, how do I go into spare parts? When my father started enjoying his life, because he labored all these years, in 2004, he traveled to United States to go and see my eldest sister. Then, I've left school then, because I'm in new service in 2002. Then, it was a manager the business. And we had 2 trucks, so one accident, grounded. Before he came back, I fixed this truck and put it on the road. The man came back and he was so happy and asked me to take the mantle of the business. I looked around, I told my sisters that I will not take the mantle because if I become rich, that my brothers will say that this is my father's money. But before then, I have started doing storage. I'm not at school. MAB in storage. During storage time, I will be in school, ga Sokoto, Moga, Bombi, Gago beans. I go charge beans, we leave it there. Umaka na boy in a warehouse, which I do to more trauma boy. I'm happy. During the time I get here, go, Hanam 50 na each bag with package shop and they go. And then I am the money. He had them at 2000, he had them at 2001. Okay, stop storage, what I been see with Madden Akannọ. Okay, I asked been see with the mother Lagos 2001. Eric had been seen about 4 weeks before. Woman, the Aaron Beans in 1919 clearance. Over 3 weeks after Karacha, Beans say 21,000. A question around nature 2,000 lose. Chief will gain almost 15,000 make. Obuzi mother, they happy na mark of the So on your mind, but after that year, I did not do that storage again. Man, I teach you na storage or bono. You know, all this. Yeah, I can't name and I got the money. Now I got the money. Then, in 2005, Mbidogawa, Dubai. The first G-Sunman in Dubai, 2004 can Mbidogawa, Dubai. The first G-Sunman. The same 25 can your dad did in America. America. On that, they go save it then. Okay, manage Muto within Kenwe. On that, August, Ngawa Dubai na September, October. Gaje, Kehengo, Yen go na Dubai. Those people in Nigeria go pass, which is my friends no on the chat. Hey, let us do sample, and the 14 bag. Go na airport road. This is how I moved. Mbia ncheki ego ha wa ego na na-ere mpicha ya na dirham maka mburi ya hankari nata mbunye ya ha na-ere na return ụlọ ego. This is how I started this restaurant West African Limited. Yeah, you're about rabbits. Rabbits. Nyana 11 nyagidi akwa game master. Pictures with the emecha matu the pictures. Okay. Nga Abakaliki ebe aka nno wee ma Chinedu Oga. Okay. House member now. Chinedu Oga na-eji ebu ihe na be ha na-ekwo. O ma arụ ben. So a lot of things. So nyagidi 911 mecha a lot of things. I know gida eburu matapo. I know gida ejebuwe mmiri fada mpaka. Mbute store, I know gida oko anyere, you know, no gida who distributor fada mpaka. All these things I was doing it while I was still living in my father's house, na number 9 West Road, 9 Translate Kulu Enugu. Your father, the poor, called the medium, called the rich, called the wealthy. Mambaru, Kambaru, who has a man saying that my father was a poor man. Onye nwere 911 918. He's a rich man. He's a rich man. The man, my father were 5 buildings named in Kenya. 60 flats, where 8911 then. Man, go bido 911 I do 8. What guy joining the business? What game to? Or I think that 911 I have 4. What game my chicken, my mom, or bad join is maybe there's any gozi. I ain't charged university. But the motor drop. What come again? No Nigeria. Man, at the pinnacle of the business, the 911 the 8 pieces, and he has like 5 buildings named. But that notwithstanding, I know one young on a papa and he will not give you 1 naira. Oh, guys, he only name. I will work on University of Nigeria like 2 years. First one, not them with addition. I will move and the OGN or then me and not coming work. He happy if you check all my back in a save every money save. And the
ọwụrụ sọ m ka emere ihe a emere ya ụmụ nwanne m niile including ụmụ nwaanyị. Ị na-anụ ya? Ọ bụrụ na nne gị maọbụ nna gị na-agwa gị jee gbaba mbọ na ị na-eche ka onye gị ego na ọ ya eme ya, atụrụ n'afọ ọgụ na ife ọ na-eme bụ ka o wee gị gịnị ka o wee baara gị ka ị nwee ike zọta onwe gị. Ọkwa ịnụ gị na ife nna ya emeghị ihe ka o megbuo ya, ọ bụ na ego niile o nwere 8911 nọ ka o were zọta onwe ya ya na ụmụnne ya ka a na ije relax ya na my dad na ọfụma. Go ahead, sir. So after ka m ga-ada Dubai, my father mụ na m ga Dubai, mbido gawa Dubai. Onye na-ebute ibu katọn mkpụrụ katọn 4 ma 5 na-ebute o Chapman nwụrụ anwụ. Chapman lete Chukwudi Okafọ ọ na nke ya ka ọ na-ahụ butecha ibu na nke Blue Diamond ebunye Chapman abịa gbaa ndị a na nọmba 34 Sokoto Road na main market abịa kpọọ m nsi Enugu with 190 na agba ego 190 there mbịa buru nwa katọn m na 190 load ya buru ya na Enugu. Kedu ihe ya na? Ihe a na-emesi na 2005. Okay. Mburu ya na mbịakwa buru ya from Onitsha na-ere otu esi ere jeans rings enwere m shop mbute rings nje na-ere na New Pass amarugo m then ndị ahụ m na-ego pass ka m na-eje eresịrị pass ha bịa sị na original one aga na-enwe nnukwu game mana m na-erecha ya in the next 1 month 2 months nrecha the rest move kwa again. Enwere one particular time m ga-afụrọ m ihe m na-ego mana eji m travelers check wee ga TC. Okay. Wee kpọọ ndị mma ego na na-ere ego a na-ere ego 100 and I think a na-ere ego 160 something then mana ego m TC a n'ọnụ 121 ihe m mere m change that TC to dollar banye flight natawa bịara that dollar find out na ezigbo business make again poko passport ndị mmadụ again jekwa na bank a na-enye m ọ ga-aga iyi n'ọgbụ wee na-eme m destin mkpụteka paspọtụ enye travelers check nga Dubai njere ya banyekwa plane. Ịma afọ ọ ga-aga iyi ya? Dennis Ọnụagụrụchi. Onye ebe? Onye Inyachi. Okay. So o megide ihe a that one na-akụọ continue kwa with Dubai. Ihe a na-emezi na 2000 and late 2005 wee bịa one day guy buru ahịa m na nke Chapman ka ọ na 2 cartons furu efu 2 cartons ahụ nnukwu ego ma ncheta ego na 2 cartons ahụ ebe m akwa from Onitsha na Enugu wee jugide onwe m otu Akannọ ga-esi wee desa ụkwụ wee ugwu ọkaigwe si na mmemme upgrade by then o nwego obere ego dị m n'aka then enwere my friends n'Enugu mụ ha because Enugu obodo oringo ịpụta apụta. In fact, the biggest challenge in my life is to leave Enugu and come to Lagos. Then, when my friends, Hancha niile na-arụ guy. Gịnị bụ guy? Guy wụ AP computer. Okay, Yahoo. N'ọnụ ụmụazị ya. Yeah, ha na-arụ guy. Okay. Then, mbịa yọọ ha ka m soro ha jee rụọ ha sị m na m wụ mugo. Anọgide enye m time m ji epicharụ. Instead iso ha na-apị na browse company ka m na-esi nweta IV company ka m gawa obodo oyibo jezụwa ahịa na-arụzi Dubai. Ihe a ka m megide wee nweta company a mụrụ ha nọ today na-eme ihe ọwụ Balu India. Ndị a na-arụ crankshaft. Enweta m ndị a na late 2005. Wee mee story. Gị na ha nọ since 2005 today? Yes. Relationship. Now, gwa na m na-ego crankshaft na m na-ego ajụọ m nke m na-ego nsị ya na m na-ere Brazil Susin and Lipo Brazil ya the popular brand nsị ya bụ na m chọrọ na my brand ha sị m oke enye m invitation letter move gawa India a ga na India ahụ na November 2005 ka m ga-adata India garuo ha kpọrọ m igwe efeko nkosa m gaa na Belgium ebe factory dị but because na memory experience I could not figure out that na that thing had to see as a factory a crankshaft regrinding factory like ebe a na-akpụ crankshaft ahụ egosi m as a factory kweta maka full factory ha anaghị m ego natuo m ego from that November 2005 the time ha na shipment ahụ na June 2006 almost 6 months, almost 7 months. How they pick is a call megide mecha yo na ego m niile enye m ya
one of my friend, my friend, they senior colleague, a senior friend, on a help him. Now I may go pass. Can I feel? Charlie Mobu, Charlie Mobu, only room never. Okay. Now I may go pass. Now our company, Blessed Labor Transport Company. Charlie Mobu, Dickon Gukunumundri. It's right. Margaja. Onye card, total card. Eji awaka. Onwe cheta oge eji card agba total card ebe pia. Yes. Onye card ya ka nji agba fuel. Enwere ike ịpụta ahịa n'ebe shop ya were bugharịa the whole Enugu save fuel the night mbu moto. Otu aka si wee nyagide moto until that crankshaft nata na May 2006. Ihe that crankshaft with Bowman. That was the first shipment as a container man, as a container. In 2006. Obata. After 7 months. The way bata. We bido marketing we bido. Mburu ya go on chakaire asemumba. Na ihe a mkpụrụ obi injin nnogide nde mkpụrụ obi injin Bowman. Na ihe a na-anya BF and the Nippo brass and Suzanne na crankshaft. Nnogide mbute Bowman. Si no na mkpụrụ na crankshaft mkpụrụ obi injin. Na ha ma mmetụ ya aka nke a dị onye past ọrụ ego ya. Among ihe mmemme ma ndị jam ndị mmadụ ụgwọ mburu the thing enwe one night agba night mbu na ebe 7 nke abalị pụta gbanarị ndị oshi na Oji River mechaa na ruo I don't know what to do again. Na 2006 ya. Na 2006 for 1 month 2 months I read on one piece of that thing. Then why adọrọ ndị nji ụgwọ na-akpọ ma 911 bunatara ya from Lagos to Enugu na-akpọgharị m na-akpọ m nwanne m nwaanyị mechaa akwụwa some money. Then one night, he said that I may use mechanic. One night, I after your sister put some money on that. Mrs. Hope Dure. Okay. Now on the head of the hematology department na UNTH with them, but retired now. Okay. Now, I woke up one morning, said that I'm going to move to Abakaliki. Now, the headquarters of 911, HF Unigun, crankshaft crankshaft 911 and FACA 608. Okay. Now the first one on top. Okay. The headquarters of 911 in the whole Nigeria, Abakaliki. Then, even now. Are you serious? We got Abakaliki, blew the crankshaft with about 2 of my friends. We Abakaliki, Jenny TEIS and Woba, Onyoga, on a high purchase 911. When you give this man, you're going on simply as in a shop here, my warehouse airport. Never Mutiana about Zakibia, near Mutiana Buji. Na hana was Zakibiam from Zakibiam to Lagos. You know, the bute here, Katie and Uncle engine. Now, the mamma na crankshaft, maybe no game, maybe connecting rod, maybe my rings, maybe my sleeve, maybe my engine block. Now, disappointed, brew the temple, where I was in a site. Na mechanic saying there one mechanic. What did they have about the crankshaft? Has a mother Sawan. And the first person the mechanic name go the first one who Mafia Okoro from Afipo. Okoro, Onyafipo. Can I fetch you man mechanic here? Yana, we are Okoro mechanic. Okoro mechanic, in Afipo Kono. Born Abakaliki. On Abakaliki, Onyafipo. Yes. Go ahead. Ogoro that crankshaft, in area 40,000. How I nearly 43. Now 2006. 2006, 40,000 now. I nearly 43. And see, I go nearly 43, 45. Now, crankshaft will be fake. On automatic of someone I'm with the Sawan. Or they say, oh, the next day round back again, the next door, or thing then when mechanic calls I get meet. After the man, I'm on his buffy, and he honed them, the man with mechanic who put a transport owner, fine time. Okay. I got an fine time. Okoro Jiziaki market, fine time, blue one. The last person I got do the last crankshaft, so you might got the terror. Oh, one mechanic Ghana bo akubwezi oku. Nya na rospera ido moto. Akubwezi oku awe blue one. Tessa, same na area na aga akwụm ụgwọ. Okoro paid me 3 weeks after. Ndị nke ọzọ akwụọ m ụgwọ more than 2 months after. Okoro ree one si m butetere. Otu aka this crankshaft si wee bido pụwa. Mbugazi elu Okoro tere. Anọgidezi ndị mekanik ọzọ na-eki in a na-egozi mana before ihe eme
that my fight time maka eziokwu enwezo go ụmụgwọ that crankshaft mana ha na-ejizi ego n'ogide je na-egorozi na nke ndị ọzọ na-ego na-eyu the same crankshaft. So I really crankshaft by end of 2006. My brain na-agwa m na ahịa bara ofu ebe maka ndị Abakaliki egowe gị ya dem well na ahịa bara ofu ahịa wụrụ ezigbo ahịa. Ihe mmezi ndị Abakaliki kpọọ m ngwa ha na ọdịrọzi o megide nke dị na Abakaliki dry ya ha chọrọzi ya gawa Ọnịcha. Otu a ka esi na-ajụ Ọnịcha Bowman ha na-asị na enwe onye bịa bute Bowman more than 6 months ago. Onye the first person grew me on Onitsha, the man, the late, I'll never forget that man. He helped me all the way. F.O. all the way. Onye Omonya. Cancer nature, the man. Now the first person who 1.6 million now in my life, still put 40 pieces in Onitsha. After Kurugucha, that crankshaft, that was how the breakthrough in crankshaft started. After na shop all the way. Ndị mmadụ na-afụ shop all the way as symbol of original cars. Ndị ọzọ bidozie kiwe in. Then before November that year, crankshaft agwa ya man ọtọ again. Before November 2026. 2026, 2006. That crankshaft bụ. On container. Yes. Maybe another almost 6 months. Almost 1 year. 1 year, yes. Erezie, the other one natawazie after that one, ọ na-anọzi na container bụ. After that one, the next one natano, I know na ọ ga-enwego m office, start going from my house. Nwezi office na Rackmore na nke ego na-eji ego na-arị ugwu. Papa Erikani, nwa the man was somebody and Raphael ani n'ebe. Na New Market. Na New Market. My first office there, Enugu. Okay. My first office. I did this crankshaft and all my J5 line here up. This is how this Bowman brand started. And they were now Bowman our from here with German name. Get a Bowman see where Bowman a brand, a man try many invitation or then trade a Belgian truck na 2003. I bought an invitation letter. Upon was in German embassy. I could not get appointment. That invitation may expire. Oh, God. After the man has Bowman, like he said the name, because he went through the 3 years after, it's here Bowman as the brand name. Shine. So I built from that Bowman, and I add the engine bearing. Okay. From engine bearing, I add the sleeve. From sleeve, I add the connecting rod, all in the same brand. Okay. From 911, I did the very increase to Mark, Man Diesel, Iveco, Scania, Volvo, all the heavy trucks. I am now busy every day by day. We are now adding products. From there, in 2008 December, Lagos. In 2008, Lagos. Yes, in the crankshaft advice, Lagos. There were so many inquiries and went from Nigeria. And the major person in hands of that time, Anya Group, Anya Ibuku. Yes. The company said no. Are you serious? They advised me to come to Lagos. And this is how I came to Lagos. I did not come to Lagos on my own or on the advice of that Indian company. That now will go far, I will expand more. Because even at that time, only Mercedes crankshafts. How can there's Lagos Nigeria as a man Perkins, man DAF, man Diesel from the same company. So this is how we came to Lagos in 2008. In 2009, I went to my own shop in Aspanda. The same 2009, before I passed my guy here. When you were sorry, 2008 in Lagos, sir. Na bonye kedu on a hotel okay no. Abiam Lagos na 2009. No na nke my cousin Chibeze Akannọ. Okay. Chibeze Akannọ, my first cousin, Papa Mto Papier. Okay, go ahead. Obi na D1 Close, 5th Avenue. Okay. 2 rooms Kobe, Muria Billy. Na 2009. Yes. Go ahead. I know they there until who I want to shop. Okay, 2008 be na be na. Nah, 2008 Kambiazi. 2008 on album na be na ending of 2008 Kambiazi no na get the guy. Okay. By 2009, what am I own apartment. Apartment. Go ahead. The same 2009,
enwere company na-eresi ahịa ha na-ajụ m ese taya. Abịa jụọ m ese taya, njego ya na taya, njego ya na-enọwa. Na-enọwa. Bunye ha ngote supply ya. Ndị n'ụlọ na ya sị mba. Na ọ dịkwa ka mbido pịọkwa chọwa factory na China. Chọgide chọta one company in an industry. And then invited ya. The first container grew na tile 6 containers. Before 2009 come to 40 feet. That the first time to 40 6 containers. 6 containers now 2000. 6 by 40. 6 by 40. Then and one of idea then married the thing, but then when book na marry nata this plaza Arona standard one of the first person plaza na the whole of trade fair. Are you kidding me? Yes. That's outside the market, not inside Balogu or standard. Outside the market. Outside the market. Now 2000 and what? 2009 can be the. You are the first person who plaza outside the market. Outside the market. That's just bad. In a crunch out ajubara mkpụrụ obi injin ajubara aju. Nkume ajubara aju mechaburu isi nkuku ụlọ. Ife ọbụla ị na-eme ihe ọ na-agwa gị bụ gbado anya. Ị na-eme ya na-achị n'ọchị na-agbaghị emo. Kwechiri.com www.com. Go ahead. So I did the 6 containers because I go management. Okay. Go masters now marketing. Okay. Bidonera research. I Bidonera exhibition trade fair. Trade fair 2009 now. I went about 5 staff then. Umaka mo ha na-help m ma ndị na-send the email ma ndị na-eme offload ma ndị na warehouse. Any of those staff we can get cannot see now. Kerafia. Angela onye? Angela Okafọ. Chai, onye be married onye ọbụ. Ọ dị married with 2 kids. Onye ọbụ, yes. Ọbụ Enugu State. Angela Okafọ, nne dari na-eme ọfụma. Ọ ka n'aka m. Ị na-eme ọfụma. Ọmụ ya. Ezigbo nwanyị. So ọ nwekwa na shop na-abụ nke ya na. Chai. Ka nọkwa n'aka gị. Yes, mụ agụghị m na-ego m. Shop ngo nke ya. Ime ọfụma saa abụọ gaghị weta obi ọcha, ọ na-echi eze, ọ na-echikwu gị eze. Ọhịa nna. Go ahead. So I got that trade fair 2009 ebe a ka anyị nọ wee meet purchasing manager Dangote. Are you serious? I meet the man ụlọ oge ego nche na-egwu I exchange number. I bụ tire ga on nature the tire. 2 months after the guy kpọọ m sị m na ọ chọrọ ka I supply ya 300 pieces of tire. Can I have the tire? Safe holder truck tire. Safe holder yes. Truck tire. Yes. Go ahead. BYS. The initial now BYS. Yeah, the first time I'm putting BYS. Okay. So put here. Ndị be Dangote abịawa. Ọwụ na ha na-eji ụkwụ nsị na mụ ama credit. Ha ji eme itie somebody ga-abịa gụpụta ya ma ha ga-enye m cash na eri ego m na otu a si bịa Lagos ọfụ ka m na-esi na ekwọrọ m ere credit. Emechazi ego that tire by proxy. The man na-abịa ego m taya ugwu Bowman onye Amichi. Ọbịa ndị Dangote nye ego amụọ nke ha si eme ọ na-eji LP ndị Dangote nye ya LP ọ dịka ọ na-eje anara bank ego mana a na-enye m ntinanị m bụrụ the tire ha ala ego the brand otu aka anyị si megide ya o the first Cisco nke a na-agwa ya eti otu aka anyị si wee baa tire from that short tire anyị abahazie ma Caterpillar tire. Are you serious? Yes, my Caterpillar, my car tire, my solid tire, and tractor, all sorts of tires. As of today, I know more than 200 sizes of tires. 200 different sizes of tires, including my UTR. Can I tell the tires? Here now to now Joy Road. Joy Road. I mentioned happy BYS. Now to the Joy Road. In a Joy Road. BYS. One to BYS. One is it BYS in Nigeria, yeah. From BYS, Emma was get up getting Joy Road. Tested and roasted. So I be the tire gawa. More somebody who an adventurous, and at any point in time in my life, you may believe even at the worst together. Then we cannot get in Sega. So the fear of the unknown, every time I search for new products import. Now plan ahead of time. After tire, Nyabanyaso. Aso. Yes. Boogie. Mfuno na guy just China got Tonya.
But I am so lucky in this life that now, as I was growing up in this business, I was building structure. Those people who go those tires, anyway, one company who saying after God, they are the people. IPI, Iron Industries Limited, IPI, had the biggest trailer manufacturer in the whole of Africa today. How on a cotton, opposite now TB Joshua. This company was a Lebanese company, Mr. Nunu, management Chisco. Okay, Yamishi. Yes. Because Chisco na chakwa through the man go make a lot of tires. So na come ka Chisco ji where maro where go binna nwe switch to tire, generate triangle tire. Now, all the individual to the aso, Mbayanaka the company. All the trailers Hana Roma, the Nigerian Brewery, my Lafarge, my BSN, my PZ, Inanyana Swa Eganafu, BG, Bowman Germany. Are you kidding me? So since 2013, I've been with this company. Honey, go so steady. Today, I won't call now. Abacha ọdịna nwa umoji gbachara na delivery na ikotoma bịa warehouse na trade. Ọdịna nwa umoji, that is nke nwe Emi Frank Bonnet Terminal. Frank. Ichi ọpụta Ibadan nwa umoji. Kenere m ya. Ichi ọpụta Ibadan. Ifugo na ike Njaba sisi kene ego. Nwoke mara mma ka nwaanyị. Ekene ọdịna nwa ọpụta Ibadan ichie Emi Frank Bonnet Terminal. Confirm. So ọ na-agba ọ na-ebugate. So otu aka isi na-eme ya after so. Anyị abawa ihe eji arụ tank farm. Tank farm. Ụmụ locks, elbow, coupler. Eji arụ tank farm. Through this company, and you in the contact. Ọ ga-arụ tank farm dozi. Na Calabar. Most lock eji wee rụ that normal supply ya. Mana those are not one area because the company area now the thing cannot supply those things. We are still selling it today. From there, I now was into so many things. A point came for that now these spare parts. Now I had to go grounded in it. Anything it here like a Bowman, no I got move to electronics. In 2018, I met Ina when he said they are from TCL and their partner now, the official partner of TCLs or since Nigeria Limited. But when it comes to branded product, we have about OEM. One of their first customer at OEM, yeah, and the TCL now branded their products. Okay. Man, only their product in Nigeria as TCL Sims Electronics. Okay. So in 2018, before that man, anya adịwago saturated na ego dị na that spare parts dị ka ọ karịwago the spare parts nchọrọ anyị shift away the money anya aga into battery and electronics. Battery and electronics. I boost away car batteries, all sizes of battery. Okay, after the car battery. I went two brands, Bowman Energy and Anand. Bowman Energy and Anand batteries. Anand batteries. Yeah. Okay. So, and you do this thing, will be the gawa. COVID or one speed, the same COVID, after COVID, and you have say inverter batteries. Inverter? Yes. If we the inverter battery, in the area, and the Alabama, and area, and every common showroom somewhere. With time, people now don't want injure so inverter battery. Why injure some inverter battery? Move the panel. I joined the panels. Then the last 2 years, I think in 2023 officially I have seen everything about my charge controller, my inverters, my lithium battery, everything about solar now. We import, we have it in house. What is the brand? The name of your brand? The Bowman Energy. Bowman Energy. So how many products from day one to third in Nigeria? My brother, I don't want to exaggerate. Yes. My combined products, it's here we are one, I'll carry 400 products line. Okay. Nsi Adego na Sidi. Mma
Thank you very much. Ike Njaba. Ka ọ hapụ ike ogologo ebe 400 something product. Now, o nwekwara ife ị mụtara na nna ya kwudoro fa site na ọ dị enye ha ego nzuzu na iwu nwoke tiri na bịa onye ga-agụ gịnị akwụkwọ andị n'ihi agba mbọ jee kpata ego nke so nna anyị na nkọwa gị kịta ihe anyị ghọta bụ na onweghị onye gbarụ bọyị agbara na shop mmadụ nwanne na nna amụ ya ma na nna agba. Okay, so all through the foundation of your dad lelu ka isi na-ewe sọba onwe gị. The primary thing was I was a maintenance manager na moto my father. He's Okay. a transporter. Now we are the motor. Maybe as him John. As the maintenance manager. Yes. Now we see the thing. Now we tired the thing. When the time came, him is you. Njekundia as nwa waranya as only the exposed. Now catalog. Now protein bag age. Move over to Dubai. Try address. I got you. This is how we start. Inogie. Agwa m unu na-enwere nwoke n'eke nke. Ịwa anya abụghị ise tattoo. Ya na ihe isi. Ụdị ise na wee chegharịa. Maka o sekwere ya che na ịwa anya. Ọ bụrụ ya bụ ịwa anya. O ji onwe ya amara gị atọ bụ ifere ya na-agụ ya. Anyị na ha agwa gị ije fichasị ya na ọ bụ na PA ekwe. So, it's alright, Igbo ndị ọma na-ege ntị. Nna anyị biko o nwere esi ka njụ ọgụ. Ebe ịgba ahụ bọyị wee bụrụ ihe niile a. O nwekwara ụmụ bọyị ịzụpụtara? O nwere ndị gbara gị bọyị? Enwere some people gbakọrọ m bọyị. Mgbe a bọyị as I say. Okay. Many of them na-abịa here as a structure ha bịa mụọ ahịa. Okay. Some of them will come and work. How ị na-arụ ọrụ rụgide ọrụ ebe a after 2, 3, 4 years, for how intelligent they convert you from a worker to a customer. So, like I don't office in Alaba now, about 2 offices in Alaba now, and then they are not there as restaurant, and then they buy woman can have boom or ranya with instead, DJ Brian when they have the credit, convert my staff to customer. They say they have credit, warrior go out. Or much after 1 year. Shop na expire ojizi aki akwụkwọ the shop control warehouse na-erezi only our brand. Ihe aka anyị na-eme ya na Abuja, anyị eme ya na Kano. M na-achọkwa imeli another person Chibuike na Alaba now. So any of my boy dị interested inwe ihe ọ na-eme, anya ruru anyị nwe ihe ọ na-eme, rugide ọrụ dị honest. Ihe anyị na-eme o honest ihe ya na-eme o enwe nke line ịchọ n'ụlọ ekike ịchọ eje bido a convert ya ga-ewuru a customer there. Ihe ọ na ga-ebunye gị ga-eji wee bido our problem. And ihe anyị na-eme ya na the way nsi eme ya na mmemme ya in such a way that mama na-esi ya eresi. Mmemme in such a way that you will be selling it as an importer for the first 1 year ka o wee nwee ike wee stand there. Price all na he can sell and he will be making his money. All stand is a chọọ ire brand all na ọ chọọ ire. Obidoziere because anyị ama nkuto na eso wee rụ ibu ịma nkuye mmadụ nnu kuru ihe ga-eme o ime ya ka anyị si eme ya na mma adị sure na ihe ọ na ha na-ere ma n'ime ahịa m na price ọ na-ere na ha ga na-ere ya until they stand then ngwazie ha ọga nna na-ekwugo na iwuzi big man na ị ga na-emezi wee dị na-akpụta ama efi every December brand ọ na-achọ ire rerezie. This is how we are moving. Okay. Ike Njaba. I can't find a car that I ụtọndụ work and shop. Thank you. Ike Njaba, one question. Maka na ị mere ụzọ nke ọsọ bụ ọkwụrụ ọtọ. Anyị afụgo nke bụ eziokwu na mgbọrọgwụ nna gị gbadoro ka isi ebe gịnị ka isi kunite. Now, ajụ anyị na-ajụzi gị. Kedu ihe ị nwere ịgwa ndị their father nwekwara such foundation your father nwere mana ụmụ ha nọ na street na-aṅụ aṅụpụta nkwa nọ ha aṅụọ karakadọ aṅụpụ karakadọ ha aṅụọ lad aṅụpụ lad aṅụ in fact ha na-aga n'ụzọ ha tụtụrụ konko na-aga n'ụzọ mana ha nwekwa the same foundation opportunity and ha zụrụ ha n'akwụkwọ their father zụrụ ha n'akwụkwọ
Now, and that society I know now, ụmụ ọgaranya na like ile nke obutu ụmụ ọgaranya maka ọgaranya ogbe ya da akụ ife gburu ife megide ife akwụdebie. So how did you manage to escape such friends? Because ịma ngwa m na mgbe ahụ na-eto enweghị ụmụaka mpaghara obodo ego gị na ha link up as ụmụaka ọ bụrụ na street ọ bụrụ na school. Now, how did you manage to escape such from that cartel? Ke si emepu nwa onwe gị were they advance enough to establish yourself? People outstanding. Just tell us how it happened. Thank you very much, my brother. This question is a very intelligent question. Imana, the best gift you can give to a child is the gift of independence. Yes. Can you may escape here at the far reaching? Everything men know what and they all now know what. 80% of the glory I still give it to my father. Who made it? Who gave me that trade? Only with the easy 70 my father. Or well, I was saying but this man which is not possible. Child. You may also put in honor. That never only no beginners weekend. Nandokwa. The man who got that na ihe culture, ihe dear bad in kitty. Let me tell you how this happened, my father did. Okay, no chawan your phone nata. Name late. My father will call my wife. Yeah, maybe 2014, 15. You know why? You don't know why. My name will go my candidate. Yeah, maybe 2015. Yes. My father will my wife. Say, I know to a Kamuka, see a guy in Lagos, no man guy put to an end. The back can begin up away on a phone. To tell you that he was not high, he's a no nonsense man. You know, Bamba, about if we're going to Bamba by here. Or saying now, not even into 140 years now, no man marry 1 naira. They all that they go, okay, you ain't more than 200 years. They want to get you 1 naira, no, the book. Okay, they're going to get you more than sorry. So, why I escaped that, the kind of lifestyle people had have free go. My father calls me and also call me, like I said, that training, I have food that's now. No one a raw, name and only be the one okay. Me bujob, me rolling Joe, me my name cashew, me go cashew, go campy, take go cashew, and I want 911 8. You must do it. My brother, this is how it comes. And another thing, parents, so a woman had today, including more. Your parents didn't want to go. Bandi when they go, including more, especially in the Lagos side. We keep copying things that does not favor us. In the parents. How? Which one of them said about although I'm not copying it. How now? My brother, can you instance? Oh, now, in a rural Igbo, and what legacy, and what anything, you are not building an empire. A real Igbo na bank, just one of my over the Igbo called gas school. If a man build to go empire that great grandchildren, and a man reach out. Ị ga-eche ka nwa gị gaa school n'obodo a ezigbo school jee gụọ masters there ị kpọrọ ya ị na-akpụ ya aga because na ị chọrọ ịkpụ ya aga ị na-achọ ka ọ gaa university because na papa Okeke Mr. B agbụgbụ na ọ na-ewuzi na onye ọ nọ na-agụ obodo ego makazi ụmụaka akpa nnata then ifu ụmụaka kwesị mgbe ekwesịrị ịga school ụmụaka kwesị during holidays, long vacation, all na gara obodo oyibo hapụ ụmụ gị ka ha na-apụta ebe ha jee bịa saa moto sarụ gị moto made amana n'ihe niile. They have to wash the car, they have to sweep the house. Onye ọ na-aba aja nọrọ ha jee kpuo isi. Nwa m nwoke dị ọkpara last year they were in America, last 2 years a na-emere travel. Ejem force onye ọjọọ na-amụ ebe ataba enwe baba dị na Nigeria saki ebe a ka ọ na every morning nje drop onye ebe a ha jee amụwa baba. O my baba 1 week, or so you got shop 1 week. Everybody na-enwere ihe ọ na-amụta for the fact na ọ na-afụ na ndị mmadụ na-ata afụ were akpata ego, it is registering in his brain. Over pampering of children na cause nsogbu.
So all I had, so many children, Papa Hamerego did not cope with the pressure. Can you give an example? Mambafa. Anyway, so many people or go random can see a business have big men who know much. Omoha, Puta, I told her, I said, on your eye, on your eye, on your eye, on your eye. I may have 2-3 years. I stopped running again at the business. Because what you told I may have 2-3 years. I stopped with the business. What again at the Rosia. But when I come up boy at the same time, I get a or big man at tire. One big man and again at the Rosia appear poor. Why? Because my him already thick skin. The surviving instinct are not there. If you are, you see, if you are not silent, part of the training, okay, woman and they go carry on mama married. That is the one. Yeah, we catch a woman working very fast. Already now we give out why now. Must say gap na working gap na try. You want to work it. Then na hang phone him useless people. And we dey working very fast. Every day like a police station. Every day like a police station. Every day we put any and you are working wago. It's a more koko. Hi. What do you know now? Over pampering. Give the yeah need to training. Thank you. Kpọrọ ụmụ gị na-abịa ọfịs na ha nọrọ break. Ike Njaba. Na onye nwe ya bekere. Ndị oyibo si na let us go abroad ije ofu onye. Na ụnụ kwuru ike papụ na ọ mara conductor. Nwacha conductor anya. So aka mma na ịdara agboro n'ime aka ọrụ. Nchiri ụga nwa n'ime aka ọrụ. Chetakwa na ọ sịrị na ndị enyi ya na-apụ ihe ọpepe nke anyị kpọrọ yahoo.com yahoo. Sikwa bịa pechara ya hapụ epechara jere eme research ka ọ ga-esi hụ company nye na a ga-eme business Mgbe ya nụrụ na ha na-afụ ya with the computer. ebe a ka isi nweta company gara aka were tụrụ ahịa every opportunity n'ụlọ na-anụ a full at 40 ya bụkwara mgbe dị 40 years kama na ị nwere ike hụ opportunity na 25 years ime itinye ewuruzie full ruo 40 years and ọ gafere 40 years kere ekpomekwe ya bụ ike Njaba ofu ajụjụ ọzọkwa n'ime ihe niile kọrọ anyị afụgo na isi ije na isi mbido ihe niile with your father. Now because with the happenings now in the society, the happenings in the society anyị ka ụmụ okorobịa average young men from 50 down even from 50 up to 60-65 the diabolical in thinking. Now that period ibu matara ahịa na 1 year ahụ enwe ụzọ agaghị aga ị naghị agbaga ị naghị agbada ịgbada Ọnịcha ajụ gị ịgbagote Enugu ajụ gị ịgbago Abakaliki ayọ gị ka ụkwa ofu onye were biko enwere mgbe ị chekatara echiche gị ka enwe mgbe mmadụ tere gị arụsị gị ka ị na-emedo ihe a ijekwere chika egbu ike nga gị igbugoro chi gị anụ inyego onye ụwa gị nri imegoro nke a enwere mgbe such thinking batara gị n'ime ije kwado onwe gị dịka emume nke Yukarịsị aka aka nwee ike ga na-aga nọ ndị ochu nọ ndị amụsụ ga-abịacha agụ nụcha gị ijere cheki ike nga gị makwa ma ọgwụkwọ ọtọ maka ahịa dị kama enwe onye na-ego. Thank you very much. Ezigbo ajụjụ. Right from time, ama m na dibịa nwoke ekpere wayo. Right from time, oge mma na dibịa nwoke ekpere wayo oge nọ third year, oge nọ second year na school. Okay. Ihe wee fuo be anyị ewezi m iwu na a ga-achọta ya. My brother nọ Nsụka roommate ya wee kpọrọ anyị gawa ebe a na-aga n'Amala. Ike Njaba welite olu na N'Amala. Yes. After Oborafọ. Amala, yes. Roommate my senior brother wee kpọrọ anyị ya na-agwa gị wuye I think oyi a wee be early 20s. Ihe a ga-awa around 1920. Wee kpọrọ anyị gawa Amala na a ga-eje ije chọọ the thing furu efu. Onye ruru Amala erugo Nkokin. Mụnwa my senior brother with roommate ya. After roommate ya Maxwell. Okay ha. The guy bụ onye Amala. That's my roommate. That my brother with Maxwell I be na room 422 Mbanefo Franco Builders na University of Nigeria and Nsukka. UNN, I'll never forget it. UNN, share this video. I got go there.
nwoke ọ sọ na ọ dibịa mana ihe mfụ charismatic ifadede na ọnụ ụzọ ya na-ajụ Maxwell na onye ahụ dibịa tinye charismatic ọ dibịa ka ọ sị ntọ ngwara na anyị ga-afụ ihe a na mmiri anyị gagido garuo there the man hapụ ihe ha bịa ịchọ na ọgwa anyị na ihe ga-eme be anyị na-enwe nnukwu ọjị dị be anyị ngwe ọga na onyeisi dị be anyị dị too much na ihe anyị na-achọ na awa ezuru ego papa anyị ọkụ n'elu ọkụ na na-emecha ọgwa that my senior brother si nwa ọnụọ m na the way si eme n'ụdị ihe mmasị na ntị nụrụ ya ga-afụ mba ọhụrụ ya mba wayo ihe ọ na-achọ ka o tinye anyị n'ime yes anyị si ebe ahụ pụọ ngwa my senior brother na onye ahụ bụ onye wayo na ihe a niile onye a na-akọrị anyị na ka ede onye were ego a enweghị ihe anyị ji wee pụta nnago Nsụka nata unek wee gwa my brother say my brother na-efe ihe onye a mere na papa anyị n'ebe ọ na-achọ ego fu na bịa epushiga anyị abanye jee chọọ na ọkwa na-enwere ihe afọ na ihe awayo so from that day ka nka bad ihe ọ na nwoke ekpere adịga ha ncha niile wayo onye ọna na-eje agwa gị na ka ejefu oge echi gị kedu ka onye ahụ dị onye ahụ na-agwa gị na ọ na-eme oke ekpere na ọ na-eme nke a na-eme nke a na ọ ga-eme gị nke a o nwere ego one ụmụ nwanne ya ka ịka ụmụ nwanne ya dị nwaanyị ụda nwoke na-arụ ụmụ nwanne ya so my brother success will a continuous hard work doing the same thing with precision for a very long time. You must get results. You must get results. Only one another can have a shortcut to wealth. It is a lie. Far. More a living witness, whatever possible. When you only go the way, among good mother, easily know where you can happy, and then come with ego. The money will come, but it will not last. Because among good mother, why you will return. You go where you tell, go make it, go one nature. Whatever possible. So, I won't any confirmed success now with hard work. Okay. You must be resilient. You must be consistent. You must have integrity. All these things work hand in hand for you to succeed. Any other thing, HR, it may get through backyard, it may come, but it will not last. Why am I even the mother? How can happen say now we enjoy their money? I said no, I am able before. Where is the money? The money is not. They go on in a foundation, forget it. All the corner now even the honor about that. So advice in the young youth now. Only one I try hard. Nobody know where they came now. The sector grounds in our village now. Be there with our working day with our road you ever gather almost 6.something million. Only gather and the rail. Orwaka cast iron. Cast 6.something million in Nigeria or some organ on a mother. And I hear because there is dignity in labor. There is dignity in labor. You only name what you are for me. People will start to appreciate you. Only on a gamma, they only on a family that sit from Abuja. Not trying to and I so okay now. That is how it is. So, Umaka by Yena Wonyona, with to an eye, Jetroy okay, man. Dibia will keep it at that walk. I am a Roma Hajini matter for nothing. General for by an alma say a man can. You don't know walk. Yeah, thank you. Because I talk in your eye, dog eBay. Every dog eBay, dog and eBay. The more being in ya, Nebo Muhammad, Macam the nest of king. The more being in dog eBay, Mutatarum, and down with a good dog. The more being in ya, Nebo Muhammad. Ka ha esi azụ ụmụ ha ihe niile ekwe almost na achọkwa repeat here ka ndụmọdụ ị na-enye ndị ọgaranya ibe gị n'otu ha si azụ ụmụ ha maka ndị na-ama as next of kin next na ụwa ochebe ebe o gotere na atụ igoro ana niile akịta next na ụzi ọ balansizie na nna ya nwere si mekere nye ego ozugbo. Thank you very much. Advice mgbe ihe mma agwa ndị ọgaranya
ndị Igbo na ọwụrọ ihe awụ ihe amacha mana eme ya implement. Yes. Before nwunye advice mgbe ụfọdụ ndị na-esokwa akọsị ihe ahụ ndị nwunye anyị. Ọrụ nwa na inwere okwu aka nke gị inwe ike decide ya ka ị ga-esi zụọ ụmụ gị. Nwaanyị echenjiri gị agwa gị na mama onye a na-eme otu a, mama onye a na-eme otu a kwechiri. So nwoke kwesịrị o decide ya ihe ọ ga-eme ọfụrụ ekpo fuchi ọnwụrụ onye ọ ga-afụ. Because once ma na ide emegbu nwa gị nwoke ide emegbu nwa gị nwaanyị it is discipline ị ga-azụ ụmụ gị azụ and ịzụ ụmụ gị ga-eti ya ihe and ịzụ ụmụ gị ọwụ na si onye alụrụ ịzụ ụmụ ọfụma nwere so many advantage. Ị ma na enwe ụmụaka big man na-amaghị across the road now. Enwe aka big man ga-awọta ọsọ mere odo moto egbu onye na ọma mma na ọ ga-eme anyị na enwe ndị na-agbawa nwe na ike ka ị ga-esi zụgodo ụmụ ga-awara agrik nne ọte ọnụ mmanụ meji aka ekpe. So ndị big man kwesịrị ndị Igbo kwesịrị ịma that na ịzụọ nwa gị apụtagodi nwa gị agba chara dịka mmadụ nwa gị dịka mmadụ nwee brain ihe a na-azụ ụmụaka zụgide ya ọ na-eme ha they cannot think out of the box. Ha nwee problem nọrụ now otu esi awụ ụzọ blọkụ ama na a ga-agba apịa nwe ha ga-ana ebe akpọwa daddy mommy. So ihe anyị na-agwa ndị big man ka mgbe ụfọdụ ihe ụmụaka ga-eme hapụ aka ha mee ya nke meri ga-eme ha mee ya nke mma ga-eme ya mee ya and time ihe ọ na-arụ mgbe ụmụaka kwesịrị ime ya ha eme ya mgbe skuul ga ha aga skuul mgbe sị ekwesịrị ịgwa ha ma mmezi ka esi wee mechie ya 111 no but to let them engage in something craft while they are in holidays they can learn how to do weaving, they can learn how to do barb, ha sawa gị moto. All these things ga-eme ha asị oke na ihe that is dignity in labor. Thank you. Igbo ndị ọma ji eme ọnụ ndị ife ụtọ ndụ media house na-amasị anyị ka nọkwa n'aka aja na-eme gịnị iti nwanne anyị nwoke nnukwu nwa ahụ ahụ na Njaba n'Imo steeti ike Njaba nwoke ọma enyi ọha inyere gị mma ya kwarachi gị mma maka na asị ụtọ ndụ bụ gịnị na ndụ onye rụọ ya ma gịnị na rie ntị n'aka ntị ndị oyibo si n'ọgwọ ka gịnị shọọ ekele ka anyị jiri bịa maka na asị na gbakọta abụrụ afọ abụọ ere enweghị onye ahụ na ntị ya plasta ihe a na-arịọzi ụnụ nweta ozi ya mekene ka nwoke etofe ya ka nwoke afụfe ya maka ka a na-adụ nwa ọgaranya ọdụ ka o wee tenyere ntị na-eme gịnị maka ọbụla onye asị nwa na ndị be anyị ekele m ụnụ anyị adịgo na nchịkọta agba nke taa nke bụ na ụnụ afụgo na etu nna anyị ukwu si wee gwa onye bụ ọgwụ ego oke ite ifugo n'elu na oke ite dị na 911 and the crankshaft and the so many things ma AC ma battery ma solar and anyị gwara ụnụ na ụtọ ndụ media house abụrụ ebe ọ na-ayagharachigbo jebe no ọ bụrụ na ị ma akọwawuru anyị etu isi wee kpee ego gị source of your income and etu isi bụrụ ọga anyị na gị nwere gịnị akụkọ n'ọrụ onwe gị megịnị n'ọrụ onwe gị day or day anyị achọghọ ọgaranya na-agwa anyị na-eke o si malite na-eke o siri je na-eke o siri na unu pụkwuru oge ọnwụnwa nke bịara 1 year one good year ọ na-ebugharị ngwa aka ya nakọtakwuo ndị ohi zue n'ụzọ oji o meghụ ka o give up. Never you give up in life. Never you give up. Challenge ọ na ị na-enwe n'ụwa bụ ọ na-anọshọ gị for you to migrate to the next level. Be strong, to be strong. Inwe egwu Chineke. So maka ihi nke a nna anyị ukwu anyị na-asị na Chineke malitere ọrụ ọma na Bowman conglomerate ọ ga-arụrụ ya n'isi site n'afọ nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Anyị ga-abịa ka ị kpọgharịa anyị ka ị gosigasị anyị maka ụfọdụ bụ ihe dị ebe a ndị nke dị egosi anyị. Okay. Tubeless.
Okay. Asu. This is Asu too. Okay, I'm getting. Are you serious? Bowman. Okay, trailer maker. Are you serious? BG. So we have trucks here. Car trucks. Oh, this one now for 7. Yes. Brand new mint. 0 mileage. Whole. Okay. Even for the worker, we use a Bowman truck. Can you use one? Yes. You use go. Are you serious? Wow. So, Sinotron, Homo. Akajaja. Na-ebute ọnụ mmanụ. Ịchọ, nwa ka ịchọ ọbụla. Ero ị ga-erikwe ịgbakọ ya ọchị. Ezigbo onye achị. Wow. One Yes, Donel. the Santa shirt. A very good guy. Ezigbo onye achị na nwa. Ị na-aga ije kwụsị ịga ka nyanwa. Ndị na-akasasị aka ka ị na-akasara aka. Ndị nwere ọgaranya ibe m ọ na-ajụ m esi ya. You're not a billionaire, na Ọ bụ onye ama ije akpọgoro aha. Ọ sọ Chisco na-ego ya. End of today's episode. Nke bụ Akajaja na-ebute gịnị? Ọnụ mmanụ. With nna anyị ukwu, the president and the founder of Bowman conglomerates. Unu anụgo from the horse's mouth ihe Bowman nọ into. Ọ kpagharịgokwu anyị, gosi anyị ụfọdụ ndị dị ebe a. Mana ahụ na anyị jeziri n'ọba ahịa n'ime trade fair, anyị ama anata. Anyị si ka anyị pụtara ebe ọ ga-adịrị anyị gịnị isi. Maka na akwụkwọ nsọ si na ọ ga-esi n'ihe anyị na-eme were mee gịnị gọzie anyị. Mana nna anyị bifo anyị achịkọta biko kene kene afa nwunye gị. Mrs. Ụzọamaka Akannọ, ụmụ one ka unu ji? 4. Ụzọamaka Akannọ, jisi ike nwaanyị ọma. Ọkwanụ ekpere niile ị na-ekpe ekpe ka ndị eluigwe na-aza ihe niile a. Maka na ịnụta ezigbo nwaanyị ọ bụrụ onye inye aka gị, ndị eluigwe ga na-eme gịnị ga na-enyere gị aka. Maka ihi nke a, nna anyị ukwu o nwere ihe nwere ikwu. Akajaja Na-ebute ọnụ mmanụ. maka na ụtọ ndụ Bụ na ndụ. Onye lụọ Orie. Bowman Chọọ. Ndị Igbo gburu nze mụọ ọzọ, unu afụgoni ya. Dịka anyị na-akwado imechikwazi fafadudu na nchịkọta ihe niile. Biznes ndị Bowman, batrị ha, inverter, electronics, trọk ha, motor spare parts, ihe niile Bowman na-eme dị gịnị? Biznes ha niile, auto spare parts ma Caterpillar dị gịnị? Taya ha na-ele dị gịnị? Batrị ha dị gịnị? Solar energy dị gịnị? Eburugbago bua? Eburugbada? Bowman to the world, hip hip hip!